Ụmụaka ndewonu. Ọ ka bụkwa onye nkụzi unu, Maazị Ọchanigbo. Tata abịagbukwa m ọzọ iwetakwara unu nkụzi ọhụrụ n'ihe gbasara okwe na mkpịsị, maọbụ ka ụfọdụ ndị si akpọ ya mgbakọ na mwepụ, ma ọ bụkwa na ịkpọ ya mathematics n'onye nwa bekee. Tata anyị ga-amalitekwa ebe anyị kwụsịrị n'izuụka gara aga n'ihe gbasara mgbakọ, ya bụ addition. Mana taa anyị ga-eji usoro ọhụrụ kụziere unu ka esi eme ya bụ mgbakọ. Unu cheta n'izuụka gara aga o nwere usoro anyị ji kụziere ya unu. Anyị ji ma mkpịsị aka gụọ, were ma mkpịsị odee kụziere unu ka esi agụpụta ya otu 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 otu. Tata anyị ga-eji usoro nke a kpọrọ ahịrị ọnụọgụ wee kụziere unu otu esi eme mgbakọ. Asị m na a na-akpọ ya gịnị? Ahịrị ọnụọgụ maọbụ ahịrị ọnụọgụgụ. Ngwa, ka anyị gaa n'ihu n'ụgbọ ọcha depụta ya. Ọ bụrụ na a sị gị na gị gbakọọ 3 na 5, na gị were ahịrị ọnụọgụ a gbakọọ 3 na 5, ka ị ga-esi mee ya? Ibu ụzọ ịgụpụta 1, 2, 3, ime gịnị? Ịkanye ya ihe. A sị gị gbakọọ 3 na 5, ịgụpụtago 1, 2, 3, ịgụpụtakwa 5, ka ihe ị ga-eme? Bido ebe a. Nke a bụ 1, 2, 3, 4, 5. Ọ bụrụ na unu anya, unu ga-ahụ na nke mbụ a anyị guzo gụpụta 3 a, na anyị gụrụ 1, 2, 3 were nwayọọ mee gịnị? Tinye ya. Anyị agụnyeghị na 2, anyị mafere ya gaa na 3. Bidozie na 3 gụpụta 5, gụnye nke mbụ 1, gụnye nke abụọ 2, gụnye nke atọ 3, 4, 5. Onye anyị gịnị? 8. Ya bụ na asịsa ihe a bụ gịnị? 8. Ọ bụrụ na ya sị ka anyị mee ya otu anyị si mee ya n'izuụka gara aga, anyị gụpụta 3, 1, 2, 3, anyị gụpụta 5, 1, 2, 3, 4, 5, anyị agụkọ ha ọnụ 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. Onyekwa anyị otu ihe ahụ. Ka anyị gaa n'iru dekwa nke abụọ. Asị anyị gbakọọ 6 na 2, ka anyị ga-esi mee ya? Chetanụ ka anyị si mee ya ebe a. Anyị gụọ 1, anyị gụọ 1, 2, 3, 4, 5, 6, ka ihe anyị ga-eme? Anyị si ebe a tinye na 6. Anyị agụpụtakwa 2, si ebe a bido 1, 2, ọ kwụsịrị na 8, anyị edetuo ya. Anyị si ebe a gụọ 1, 2, 3, 4, 5, 6, kachie ya, si na 6 gụta 1 na 2, onye anyị gịnị? 8. Anyị mekwa ya otu ugboro ọzọ ka o nwee ike doo n'anya. Ọ bụrụ na asị anyị na anyị gbakọọ 3 na 1, ka ihe anyị ga-eme? Anyị ga-ebu ụzọ gụpụta 3, 1, 2, 3. Chetanụ ka anyị si eme ya. Anyị eme gịnị? Si ebe a mee gịnị? Gụpụta 1. Ọ kwụsị ebe na 4. Ihe ọ pụtara bụ na 3 na 1 ga-enye anyị gịnị? 4. 3 agbakwụnyere 1 ga-enye anyị 4. 1, 2, 3, 4. Unu ahụrụ ya? Ọ bụrụ na anyị sị ka anyị mee ya ka anyị si mee ya izuụka gara aga, anyị agụpụta ya 1, 2, 3, gụpụtakwa 1 ọzọ. Anyị eme gịnị? Anyị agụkọ ya ọnụ 1, 2, 3, 4, enyekwa ya 4. Ugbu a aga m aga n'iru inye unu ihe omume unu ga-emere m. Cheta na imecha ihe omume a, ebe ị ga-ezitere m ya bụ na zie m @mmụtadịụtọ.com. Ebe ị na-ekiri m bụ na Mmụta Dị Ụtọ TV. Ị nwere ike sonyere anyị na YouTube @maaziagụ.com, ọkwa na isonyere anyị na Facebook, Instagram maọbụ Twitter @maaziagụ. Cheta ka ị tụsaa ihe onyonyo a ka ụmụaka ibe gị na ndị ọzọ hụkwa ya, nwee ike mụta otu esi eme mgbakọ site n'iji ahịrị ọnụọgụgụ. Ngwa, ka m detuoro unu ihe omume unu ga-emere m. Ka anyị gaa n'ihu. Nke a bụ ihe omume unu ga-emere m. Were akara ahịrị a gbakọrọ m 2 na 3, ị gbakọrọ m 1 na 7, ị gbakọrọ m 4 na 5. Ruo izuụka ọzọ m ga-abịakwa ebe a ịkụzikwara ụnụ isiokwu ọhụrụ ọzọ. Aka m bụkwa onye nkụzi gị, Maazị Ọchanigbo, na-asị gị sonyere anyị na igwe oje na mmụọ anyị niile. Cheta na ị na-ekiri Mmụta Dị Ụtọ. Ngwa, ka emesịa.